It's one of the most happening places in Nigeria. No. It doesn't look nice. Really? Why? It doesn't look like US. It doesn't have to look like US. This is Nigeria. Kuna na boss ta na na beka oda ni Igbo. Imo oda ni Igbo nwanne m. Ha. Imo mazi amuru ebe ha da ha ni. Hello to obodo America no kola na ihe na eme bu. Ana sa America oboga ko na na eri. Dani America ori anga kola na ihe to America ari. What's that? What's he saying? He's talking to you. He's like, how is America? How do you find life there? Is it nice? It's very nice, but it doesn't look like it. I just love America. I just want to go back. Awesome. Imo, I've told you to stop speaking even when I'm around you. Oh. Haven't I? Oh, come on, no, Maka. Yeah. I feel like closing my eyes. Here's no nice though. I don't like it. Hey, what do you say? I have to arrange my room if I get. Okay, sis. Imo, take the first turn. Conga. Like when you get to the junction, take the first turn. I've told you to stop speaking even when I'm around you. Oh. Haven't I? Akana Blessed Virgin Mary, I'm Jinaga that when there's some glasses to kai before. Nasser, I'm on your cha. Yeah, hello. Okay, I should be home in the next 30 minutes, okay? Alright. Yeah. Ihe mere unu bụ na ihe a bụ nwa ọga unu, nwa nwanne m nwoke. Ụnyaahụ ọ natara ike gwụsịrị ya. Ya mere akpọta m ya ka unu kọwa onwe unu. Mafia bụ Sharon and Daisy. Daisy. This is Imo. He's the driver. He would be taking you around wherever you want to go to. Imo. Owere. The SAS. So. Hello. Nice to meet you. And this is Osas. Osas. Yeah, Osas. Okay. She is the cook and she'll be also running your laundry. Yeah. Hello. My guy. Nice to meet you. Nice to meet you. And that is Chidubem. He's a security guy and he's in charge of safeguarding you in this compound. Chiwa. Chidubem. Whatever. Hello. Nice to meet you. Okay, guys. Ciao, ciao. See you guys later. Ciao. Bye. Imo. Nke ihu gị dị otu a ka na-eme. Nwere kwa ihe mege no ka m nọ chọkwa ka ihe mee o mewe. Ngonu ga-agbanyere m aka kụziele nwa n'ụwụ aha m. Akwa nwere aha m nọ ya mebirile m aha. Ya ngide na aha mkpojusa aha m oyi. Ya ga-ekpọ m aha ya meghe ọnụ kpọ aha m. Awụdị ya takchide eze ara. Ka onye nwụrụ anwụ ya meghe ọnụ kpọpụ aha m ka aha m daa ya ụda na ntị. Ọkwụla nga aha m n'olu m chọkwa ka udori. Auntie Corey, don't mind this boy. You don't get swag. One single swag you don't get. See this small girl carry come here. I like the girl scatter. As in, oh, they speak English. They speak English. You understand that kind of thing. Osas. Ma? Osas. Gabaze na nisi re yego. Yes, ma. Imo. Iya kabaro ka egbo arụ. Imo kwanu na onwu obere nwa ka nwere ihe ọma. Biko nwanna. Ihe nwa jikwa nnata bụ ka anyị niile tikata aka ọnụ wee zụpụta ya mmadụ. Biko ị ga-ediba. Inugo. Gabazie. Onye mụrụ ụzụ nwere onye zụrụ ma ọ dị na nna m zụrụ. Ọ bụrụ ma bịa mmiri na moto ndị ọrụ izizi nwa onye ahụ azụ ga-azụ maka Chineke emega emegara achị mfọ gị na azụ ya. Ije ka na anụ gasịrị Amerịka aga ebe bụ ụmụazị zisa m oyi ụmụazị na-egwu ebe ka ahụ nwere ike nwere olu Igbo ga-abụ ekwu okwu ndị okwu a na-akụ
n'aka. Why you dey look me? Wetin happen? Wetin happen? Why you dey look me? Loi loi. O dana ka ehi. Who be lolo? Na you be loi loi. O mi wu loi loi. Na no obere ihe anyị gara ngo ugba ike agwụla aka mgbe ole nọ na kitchen na-eme ọnụ otu mgbe ọla abatara na kitchen ị na-agbakpọrọ ya. Abeg dey go you. I no your blame you, yeah? I no your blame you. Abeg speak English. Speak English. Common English you no fit speak. Na to dey sharp him for Igbo. Lelelele na you sabi. Ka ihe na-asụ English. Nọrọ nga ihe pụtara wa wisara obere nwe mgbe amụrụ ya na-asị gị buru akpa gị buru onwe gị agaje ka ile ahụ ehi kwọ nwa. Na me wey from Benin come here call dey look una face. Now I blame. Dey hear me? They don't totally hear. Wọ́n tẹ̀lé pani. Go inside go carry your small pikin o. Go carry this girl o. I don tire o. Ndị amụsụ. Isi obodo amụsụ bịa na etana. Amadi ọha ndị mmụọ pakwa aka ka nga apụrụ 5 nkwụ. Idiot. Bọọla ihe mpụtara wa ibu hogo na moto le dobere nwa bọọla mkpụrụ ya kwụsị ntị na-agbara m egwu m na-eso gị n'azụ ka eri kwa nwa otu osi maka Chineke iwewe moto osi m mụrụ ma fail breaks anyị niile anyị makpụrụ n'ime River Niger onye ọbụla gaziri ike na ndokwa nonsense ehi kwa nwa dedo ihe ngị na ọgọdụ gboro oro wee osheku eruo ya bụ mmadụ enwe fakọlti irie bọga gị rie akpọ gị mgbe ọla abatara ihe niile nọgụ n'ọnụ mmadụ na iburu ibu ị kwesịrị ịsọ diet enweta diet ihe ka mkpụrụ osisi ma nwa anụ tọkị gị na-eri ndụ na-enwedo balance diet adịghị ihe dị agha gị na-eturu onye tomaisad bọọla gị shie nri chaf ndị na-enwedo fiver biga m ekụta ihe m nọ n'iri nri erifere maka Chineke don't worry mmegoro ọgwụ okote tegara gị gị taa ibugo na ị ga-ahụ ya trosis mgbe ụkwụ ehe ga-ere. Debe m na-esi nga aka mgbakọ be na-esi esi m ga-ala biko ka akpọkọ n'isi gị agbabe ha ka gị bịa ga gụzuru obodo nwa n'azụ ya nọgidezina na-awụ shebot no be Usain Bolt no know anything ero gburugburu awụlụ so sebot ọwụ ụkpọ bot ọwa achị bot ọwụlụ so sebot ma ele ahịa ma ogede bot ma iburu ibu bot ihe bịara nga agụzuru nwa ogbodi mgbechi amụrụ ya nọ nga ahụgo yogo n'azụ gị gụziri ya iwu body gas body guide maybe body gas come out teach you English you no gree
All this body gas, my body order. Oh, here, body order, Ushi. Has this notion there's no poor mediation lab. Pia, America. What one end they say, I think Gala because lobby shooting here. Martha, let me or they tell. Now she knows my body for the get power. They tell. They tell speak English. Make she hear you. Say now sure. Actually, yeah, no they hear that's way they talk. I don't talk. Wait, rock. It's America. No, never Zangago no. So just go. You long have an pro and one walk. Hey, hello, that ham. Eh? Who don't try to hack and besant. Imbecile. They be imbecile. Imbecile. It's going imbecile still long ago. Imbecile. You back Leone look at Copio Bacala. Imbecile. It's my English. I like well like Waguni. Many messing gal. Hey, hello, that hand. Hey, Shalom, boss. Shalom. What? Okay. You know what? Okay. Ola. Motovum, Bulago. He was. My message. Bulam gonna. No, madam. Come on, Auntie. Oh my goodness! Auntie Mo! Oh, Carol, hey! Oh! Hey! Baby, I'm going to there's a matter. Keep on me. On name, just keep on. Adeze! Sharon! Yeah? I'm coming. Auntie. I am here. Kawaii. Yeah. Wait to channel. Oh! Hey! Keep on. I'm fine. Everything is fine. Hey! Mama channel. Lelo momo. Momo one leg. Oh yeah, we chacha. The girl me. Hi, Chick. Oh, that's so big. Hello, nice to meet you. It's Durham Sweet. Oh, Carl, everything upstairs. Let's go. Bye. Hello, Bye. Hey! Let me see again a minute. Auntie, akụkọ karịrị. Ọkwa ụta ka ofu mkpụrụ nwanne anyị nwoke si wee je. Anọ m na skuul wee kpọọ m na ọ bago nga. Nga. Na ọbụkwa na ọ bara nga bụ isiokwu ọgwa na a nakọsịrị ya ihe niile onwe. Njem airport je dunata nwa ya nwaanyị. O ya nọzi nga nna ya nwa ya nwaanyị anọrụkwa nga. Ejem dunata ya kwa ebe ka nnata na-eku nwa. Otu ofu mkpụrụ nwa nwoke nne m mụrụ o ji jee nga. Hey, Chineke. Onye mere nwanne m ihe ike. Hey! Onye mere nwanne m ihe ka ọ ga-ahụ ihe ọma n'ụwa ke Chineke kere eke. Nke mere onye wee kpere 6 to 6 buru ya ọnụ mere ya fasting. Hey! Asị m akụkọ. Yeah.
Kara isi n'otu nwanne m si ga jenga. Onye lawyer ya mkpọrọ nke onye m nọmba ya si m wee kpọọ ya. Ego nwoke na-akpa ha bụ dị ebe. Ka ebe afọ na ego. Chineke biko. Nínú galo na school je make na ye exam. Akwadoro dị mo kwa akwụkwọ ngwo. Abịa m nọ na ebe a na-eku ya. Ọ ga-efu. Olu ta ga-emekwelu kena. Ka isi kọnụ mme ọkwa na-atago nga. Ọ bụghị n'ibe ya na-eri ka ọ na-eri. Ọhọ mmiri ibe ya na nke ọ na-aṅụ. Agaghị m na gị ime ya. Ọkwa bụ nke bụ eziokwu na m amaghị ihe m ga-eme ya. Ike ọgwụ. Ati biko cheka nchọ ya etie na akụkọ ka. Chineke na-ekwere m ebere o. Ofu kwuru nwa. Your mom's room. Get up! Get out of my room! Is this how people behave, for Christ's sake? Is this how people behave? Let me have a rest. Sharon. Sharon. Sure? I dey wake you later. I'll give you smack down though. What the hell is wrong with you? Forget that English. I don't be your breakfast. Yes. You know say you just say my breakfast? I'm bad. I'll bring console. What? Sure? What is what? Free. Maybe you thought someone they bring lighting for you. I say bring food because it's not light rich. But fruit is not a breakfast. They speak English. I don't know why you want me a light rich show. Who's that there? Let me know that. Corito. Before you serve the fruit, did you wash it? Again. Did you sterilize it? Did you sanitize it? I just say you know one chop and one day now you go ask me for this task. Oh wait. Just leave it here. Let me brush on it. I'll eat it. You can't dey form small picky like you know dey form any other form activity. You for not shop this thing, I might help you for this your bed house, that your flesh for you, I not see what happen. Nonsense. Asas! Wait here, see me here. Asas! See me here, not the shark. What's up? If you drink this water finish, now more they go out so take.
Hey, shoe? What is this? What now? Did I tell you I drink this? I need bottled water. See, no be as today. Not be as today, na main road we dey. People they look you. Maybe that sanitizing, sterilizing, sanitizing. Take water, me you drink money, go ass. Get to the house and get me bottled water. I pray. I know they go anywhere. I don't reserve. I know they go anywhere. Some people like you, they send me message anyhow. For it, as a big wish. For my house, your mates, they wash my clothes. Your cocoa here, they send me message, man, won't go house. That's why I don't jog wish here. Jog wish here. You man won't again. Go house from my house and then they jog. Now waka the waka. Now I see man they jog wish here. You say man go house again, go be around. And then they go anywhere. Wanna kill me. And they go anywhere. If you know what to do, get to the house and get me bottled water. Because I can't drink that. Alright. And then they go anywhere. Imo. Let me hear tonto. You dey know this small pikin. She say man go house again, go be around. When I don't jog wish here. She say man go again, man go be. Which one want to jog the jog? I want to jog the jog go ask. Not here deaf on her neck for this one. No say they try. Did you not get this? Nobody will shame like you. Go show no minute. I'm going to go waterproof. Come by every losing one share America bloody. You go come me waterproof. Give me waterproof. Why no kwe head? Come mama Kenya nigga. Give me and get some again as a can cut up with giant. You might many bottles. Eh? I with what I can because. Wait to. Na me the support have been that get the support. Support him ganya go wala. Surely one. I didn't wait gum Jim Tota. And yet don't go need this read but I'm not you bag that bag. As he be she. Eja dog goes to go. And many go support. Nobody may shammer. He needs to organize a can nabbe. Nobody here will be cargo in a man. Echo here, Conia. Gaga with what I claim me. He no galaga. Look, Macachina, Lamine, one mega fento, one fento. Malagala the get one basket. Imo, now Ogun now kill you. Ogun, now kill you. Kill that small girl join. You are not your blame now. Me carry myself go for Biniko here. Come they do aspect for small rats now blame. See, I don't run no. If you run go fence, you know man not there. They go has to go bring the water come. If you let no run follow your people. Now you know. Now I be loy the cargo. Loy. Man I go on at the same compass. Give where got. If you na one more any house. I'm not just talking about number. You to matter over the one among ya. She learn no on your automatic. You know, local, even in all case, and it's who get as a cage. Can't name war jump. Come again, can America. Passing the man, your name. You want your minute to be. I'm needing ball or drum now. I'm near the apple. A candibo. Go make a can America. Don't press that so much, it's gonna see. Okay? Just stop a little bit. Then move, stop. If you just see a car coming, you pause. Enter! Oh, you fell! You're supposed to enter the car. Oh shit. Let me do it for you. My girl, fan now. You become a tiapo. Here's I save for you. I need chips, ketchup, a little mayonnaise, and a chicken. Make it crispy. Need chips and ketchup, a little mayonnaise, and the chicken crispy. My God, I will come and arrange that for you, yeah? Oh no, it's my turn. I want to talk first. Close your mouth, let me You talk. just close your mouth, let me talk. I'm the madam, I'm the boss. Who made you madam here? I am the boss. How dare you talk to me like that? Are you alright? You are not. Are you not? Can you just shut up, unicorn pope? Pope. I hear you. Blanca fool. Come on, shut up. You are the fool. You don't talk when I'm talking. Do you get that? You know what? I'm out of here. Fuck you. Fuck you. Fuck you, man. Because you sleep. Imo! Food don't come shop.
Imo! Easy now! Imo! Imo, I slap! Akatara! Imo! Imo, you slap me! I'm America ho. Ige so come up here. Le kire kwam ki wan bi. War na agbago. I said talk, you say talk. Jesus! You get no sir, not do this press up well. I for kill today. Don't worry. I'm here to call you shop. I'm not blaming you. You not shop again for this, don't worry. Nye ndemene no onye ọzọ ka m nyere gị. Chineke akpọla gị ọkụ. Lekwe otu dano edina de gị bakasịa n'ite. Otu mkpọ. Iri mmiri akpegara n'ite ya awụkasịa. Nyete ka ị ga-esi. Asị mega kpaga aka. Ị na-eru ala gị na ala. Blanga fool. Bịara gbafọ m n'ezinu. Nonsense. Machirikwu. Ami boshiga bekee niile. So, nwa m na-ekwe. So, nwa m na-ekwe. Ka m na-elu bombu niile na ka nga na-elu. Ka nga ndị ere aka na-ere ana na-elu bombu. Na-ebushi bekee. Hai, ile ke m soro wari oti kana m soro ten. Ye na eshi ka ahari. M so yo te isi agba asmo madam. Bayagare. So yo te sajisi yoyi. Hai. Chineke ọ na-eme na amara ihe awụrụ na ihu ka m soro ihe. Maka chukwu ụlọ na awụrụ ụlọ bekee. Anyị na-asụ gbe mpe ya na-ele isa ha ụlọ. Ọgwa m ngwe. Bekee tọ ụtọ. Odukwu ụdị ihe elu na-atụ nga. Ya wụrụ ezigbo bekee ka ya wụ bekee ndị amụsụ. Bekee na-eji ata amụsụ. Kedu otu odiri m ya wụ bekee eweziga na nwa n'ụlọ were tu bekee ka etogwa akem. Ya ke sita ka ihe. I dey do you now, Sham. I dey do you. No dey make person dey fear for this. I beg. You don't do me. Don't reach. No call dey do this kind thing. I dey do you. Sas. Sas. I think I'm gonna die now. You want die? You think want kill you? No call dey do like that, oh. What dey do like that, oh? Just say dey even sick, sef. Which kind wahala be this one now? Imo. Sas. Hello, I'm going to go with it. Asitamo na ogwo agwa ga enye nwata kini. Now see you tell me, now them say you dey speak what is wrong. Hello, the malari here ke bikon. Udu yan ya. O to shinga, gi dana langa agbawa ka mmiri, onye obula ngana ma mmiri. Ile ha ga-eme nwa no, ile ha ga-eme nwa no, nwa na ma nwa. Nwa na mege nwa nga ga asawa nwa fogburi. Loi. Banana kwasampo. Ejibo banana ke mara mma o. Banana da kwasampe. Yagi tambia dam lobio. Banana da kwasam. Yada kwasam ta kwasamu lobio. Ya wukwado di banana nke onye nọ na kitchen na-eshiri anyị nri. Udi eda mmoga da bụ banana da special. Ya da kwasam. Ndị agụrụ na-ebu nwoke efere nri banana da kwasam. Ọ hapụ geti ya mapụrụ na kitchen o. Ị ga-erite ntafọ o. Ọchị ga-akpụkpọ ogo very soon. Banana da kwasam. Shut up. I want to play a beat. Let me see if I sing. Take your food in. Longer. Take it. Come here, auntie. Come here, auntie. Come here, auntie.
Don't insult me. Take your food. Take it. Take it. Up you up. Use your hand. Get on, guys. Quick up. No. Take your food. Yeah, the fish. I feel the ball up. You know what? More. English, you're fuck. You know what you need to carry on. Sorry. I don't get it. Barrister, you already know my elder brother can't cook here again. My brother Bonnie on a prison and cook here. Okay, one idea. Can't you hear me? You might the worst part of it, but the only daughter where was your gate to take care of her. And then I really own a house, but when I get down, I think $20,000. I borrow again Nigerian money, but we go up to barrister. Hey, oh my God, man, I tell you what, I was actually being as a cause, mother. Am I wrong, man? Okay, so say Ghana the person. Makachine kule kwa no atre mezo. Mun ko nyam se gawan ko ko spa ganga program mo gi ko mo ha. A to ko me no ku e. Ni to kule ke wa mo ke. Even ko mo ebe anyinem. Mo nya pa kule go mako. Elu de le ko no ja za ko do ni yeke. E ka no de ja kun do no ko wa ko Igbo ko wa ko Igbo. Mo geru dala ka man jide mo ko no ga un ke tro bi ati ni. See the water is my bridge for you. Excuse me, just what? You see my water for you. See the water for you now. What's happened? Did you wash it? Wash? No, what's happened? Did you sterilize it? Hey, sure? No. Did you sanitize it? Sanitation today be Saturday now. No. And you want me to use it? To drink? Yes, now let me see my water for you. What's happened? Hey. This small girl, they use me the shine for this house. Nigeria is like Ghana. Loi. Adala ga bia Chineke apola go. Opire mo, it's English. I do English hotel. So just go yi. Loi. He said, "Ma, bring water, come." I bring water. I say, "Take." Waiting a year. Sanitize it. Wash it. Sterilize it. And all year one. Go shege. Or dagger. Oh, ngamno. Did you fuel it? Guinea make a zombie. Did you petrol it? Idi. Did you gas it? Not blame me. I know the same compounds. Give them name football. Look over them women. Yeah, we have America. I not blame you. If to say you're here and I hear that English, you for that explode. Foreign English, they say this English. They can't. Yes, I'm from Nelia. You know what Tremon. You make English one guy coach. English will no lie. Taproot to Mpamu English. Mpamu Elihanabia. Mpamu Beyonce. Na grammar. Get on this Harry. BSc, that's about your hand. BSc. Graduates. Beginning.
Not know anything. Learn English, you not agree learn. Gaga biga can assure so bien. Foreign English where the sense come. Waiting for carry me call the English I'm musuni in answer here. In my no kitchen. You grow English kitchen. Kitchen English. Kitchen English. Come on, go Dikeh go muriti volleyball. Come on, go Dikeh go cemetery reviver. Mo ngo RIP hold. Nonsense. Ibrange kufiri. Look over them. Auntie Corey. Imo. Carol, not Corey. What would go so na Carol our house? So many get called the modem. How do go say may call the modem? I wepuga the ro meren. I may call Aurore. Kina amado dan fe no dansuli no dansut. No libo, enwe ha na akpo dansuli, we ha na akpo dansut. Nke Karo wo dansut. Kori wo dansuli. Imo, wo yi popo mera. Ihe ji kpọọ go na ọrụ nwele kebe na m nọ nga arụ. Arụ rịala m. Resume one m. Anu chana m ihe m no gba wo resume. Aduwa m arụ. Ebe dị mba ha ka m ga-anọ nga m na-anọ na ada akwụ ụgwọ m na-anọ na ada akwụ ụgwọ unu were mere futbọọlụ m nyara moto gbago agbago m nyara gbagha m na nọ ọnwa gwụ adịdị onye ga-asị m wee rọn nọ ga na-eri asọt onye ukwu nye m asọt onye nta nye m asọt ewere mpara kwere m ọnya ka elu n'ala aha adị m akpọ ọnya nke gị adị m akpọ ọnya nke si ya ozu na-eshini na kichin adị m akpọkwa ọnya ka nwa sisi ebu ka ozu bụlalụ n'obodo unu nwụrụ ọnwa tiri m ke na-eshi na baga na bathroom gị saa ihe ọ ga-anọ ngwa ọ ga-agụgụ uri na-agụ uri na-emela obi ọgụmori lọvụ gụọ m nọrọ nga m nọ ahụ m niile alali elu ọ nọ nso erughị aka dịkwana ihe a ga-enye m nwụkwụ m ede mmiri mgbe ọbụla nwụkwụ m na-ede mmiri nke ọ jakọtara mmiri one day m dee ka mmiri nwụọ sabịara m ọrụ erezum m ole m biko ụla ka m nọ n'elu mmanụ nọ na bank mmanụ ọ na bank nkebeda ahụ samari ma na-aga ego ndị mmadụ mrasa aka m ga ego ndị mmadụ na-apa akụ nwe okwukwe data otu esi otu osi kama ha ga-akwụ m mburukwu egbulaga mbịa nga anọ ego ahụ dị o nwere nsogbu gakwanụ ga-agwa ese na ndị o mere plus bịa nụ mmiri ọnụ anyị niile enwe nsogbu ka anyị kakie ka ọ bụ nsogbu o nwere n'obodo oyibo o nwere hope ka anyị nwere ebe ma awụ otu hope anyị nwere anyị wụ hopes mbanye m ụtọ ọzọ ya bụ na moto weta n'ebe na-esabe ya anyị enwe ishi anyị nwe ushi m ga-asa moto m na-aga na-abịa enwe ushi maka Chineke ị ga-eshi ka ozi akpọla gị kọrị ị ga-eshi ka anyị kọrị ị ga-eshi ka nọtmeg ị ga-eshi ka okpeyi ogiri ọdachi ogiri ekwe ị ga-eshi ka ya ebe ilechara m anya sị na mụ na gị adịghị ihe ọdị gasị mụ na gị ga-enwe mụ na ụmụ okorobịa ndị ọdụ na-enwe ihe nke ọdọ mụ nwa onye ga-enwe uchi ndị ọdọ me m shie ịla ala ka na bịa kpụrụ m maka chukwu mama aladụ bọmbaska
Oh, Guinea. Can I watch that for you all? What's wrong? You know what? Malake. Mommy. Oh, Guinea. How far is you? And don't even come to my room to disturb me. Hey, Ada. Oh, Guinea. Can you? Oh, Adezi. Mimi si aṣọ ilé fi mi Igbo. Adezi ekwere ọ̀rẹ́ remote gbagowe elu. Ọgwụla. Lee ihe mmadụ ji isi kote. Nwa kpọtara ụmụnne ya ka ha mata onwe ha. Ya ajụ. Kedu ọdị ihe bụ nke a? Ngwa bịa m ka gbagolote elu. Mami dekwa ikawu na. Anyị ga-aga. Anyị ga-aga. Ya ka ga-agba gbagolote elu. Ọmọdé yẹn fẹ́. No, nah, I'm gonna stay small now, I'm gonna stay small for us. Okay, you wanna wait small, make her arrange something for na mona put for belle. Osinge, concussion in the seba. Alarm. Hey! This one, see this escape from Abino. Who you know like that? Until the cause of you. Oh, to talk and Hegel school. I never say anything. After Mona come again, we were not in this house for 100 years. Imagine who they pass. Only how many things from one room. Good. Go to a fast food. Get me pizza and ketchup. I want it like ASAP. Okay. What make it man? Owo mu krekere ogbanje no ama mebe si chalalie ana agbabu na America ha gbalalie nga watakiri be were miri ihe egwuregwu ele to si wure bere nwa ka bia na agba form na ezinu One that's the house against Nico. That's the house against that. agajamaza ali ilu nnego agadi ma ton mo na ụmụ anọ ha ewure mo na ọnọ na the cell campus anyị nọ ga na ezizi mo na ero na anọ mo na nkata na anọ ebure buruburu kpoje ebe niile nwa anọ ha ma nwa ikpọtụ nri nwa obere ose nkịrị ma rịakwa na agụ ledogo na-enwe dị salary gị ọwa ogo ole ijiri bịa nga anọ m na-ekwu ka gị na-etiga m ọnụ ndakwa ogbo ala ilu echekwụkwụ gbukwa ego ọmụ akọsịrị ya ọwụ m ihe hapụrụ ka akpọrọ m akpọ bịa nga sọwa ịnyịnya moto ihe m ga-arụ m na-ebu nwogo ozu mkpụrụ ozu gbago agbago ledị ka ukwu n'osi ya shiri ka amụsị bini mgbe echi egaji ahịa nwatakịrị were ahụrụ nye gị anọ enyepụ m driving academy na ewere na mmụrụ okwukwe n'ime Chineke jikarala onwe m ana m ozu m na-adụrụ na manchari kudo wa ho bre nwa na lele be m se ebido yiri na okwuru adike m nọ enyenye igwe ya na asa ka mmiri ọkụ ọsọ anọ ọsọ ya muvuo ele ni hem na agazi ụda sọtụ ihe m nọ n'ọwụ liza ka wụkwa liza do ọhụ ngwere osipi pias hey Chineke na nwa na ma nwa ama akwụsị ọrụ na akwụsị maka Chukwu ọmụ aka ọsụsụ ya. Oh, my fault. I was Bazra Moka from my power. Every education, I like me and him. I'm sorry, in your motor come. Hi. When him job with the Makachua de Bemnaga. Ah! Adamaga! Ya uno.
eche were dị ba ka agada agwa m ihe m ga-anụ ihe ole kwuru asị m ga-azute aga m ara aka n'ọdụ amata ihe ọ melo down tụọla m bekee bịa dị ezigbo onwe gị ego na-ala kama m laa. You are not from the Western world. You are a full-fledged Igbo girl. As a matter of fact, nna gị bụ onye Igbo, nne gị onye Igbo, nne gị onye Igbo, nna gị onye Igbo. Ihe niile gbasara gị Igbo. I'm not anything of Igbo. I'm not Igbo. Iyana village. You will go to the village so that you will cope with your parents. What of Osas? Osas is not going with us. Osas will go. No, she will not. Osas will come. No, she will not. Osas will come. She is not going anywhere. Osas is gonna come. You will learn to wash your clothes yourself. Learn to make your food yourself. I can't wash my clothes. Get ready, Nigga. I can't. I don't care. You will. I can't wash my clothes. How am I gonna cook? I'll wash my clothes myself. What does grandma look like? I don't know.